payelo yolo. Legend malebe. Aga ni otu. Aya payelo. Ewo kobo meyi. Ewo kobo meyi. Ewo kobo meyi yo. Ndebe ni. Yo yo no. Igodo Cultural Festival and Ebe no Obakwara once in 2 years. What can I have on Oh, got off silly weather. You were a whole Ebe Biano. Oh, no, Yamagari. Here, I'm a Pura sociology. No, I got a Caracan woman. I tell you, invitation. Any joy and jubilation, thanks be to God. Prince Eric and Egona Ryugu, Gamuno Jobogan. I'm a Igodo. Biannual. What can I have here to a gata? She make a job. Here, President Eseti. So, this year, I did go better than here in INMS. So, now I have to look at all the two when I got now for Jesus Christ when I get life. our teaming visitors that we have our own man before me. The man we are sending to the House of Representatives and the other president, Honorable Chief Dr. Ozo. I really want to mention to us that we have one of our own representatives in Kenya, President Ngu, popularly called to give you an aspect of
of why you are here. Let me not go back into the anthropological setting of every community, but let me begin with the traditional setting of every community. I recognize one of our own friends, Heaven Ayubu, is here. I am Sundika Rabai, and one day with them is the Aubu, which is white and what's the way, what's the Tika the festival. Every community, I may celebrate here once every 2 years. My deputy speaker, Alti, the chairman houses, Igodo Ebe, who is about Isaac and I say, who will be down with the
Igodo Ebe ekelekwa m unu abụ onye mgbe obukwala ọha odo ndị be anyị na-eme odo ana ana m akwa rodo odo magana ihe nka achụ unu bụ anyị abịa ọhụụ Odo Ebe afara irine afara abịa afịa na-abịa mụ bụ ostangwu ga-egburu Odo Ebe echu ekelekwa m unu biko nụ anyị achọghị confusion ebe a ihe a bụ maka ọdụ biko ọdụ ekele ha maka nkwadobe ndị nwere ndị ebe a na-ekele unu ndị gbara nwa bụ onye ezi aka mana anyị chabụ ụmụnne
ọ bụ nnukwu onye anyị nwoke anyị na-eje gwara anyị maka mmemme anyị wee sị abịa nọ ya n'ụlọ anyị ahụghị omenala n'oge ụlọ ọ maka ọmalịcha omenala ihe nkiri ihe na-adị ndụ nwere n'ụlọ anyị na-akwado mmemme oge ụlọ na-eme anyị nwa ga-ejigo egwu wee kwado mmemme oge anyị ga-ekwuru ụlọ egwu biko ọdịba anya dị adị na-ekwu mmemme a nnukwenye na-aga n'ihu ka Chineke na-anọ ya n'ụlọ biko kọrịrị ya aka biko Pinchi confront the Canadian dog Pinchi ka nwanne anyị nwoke wee kwuo biko ndị ebe Ojebe mụnwa bụ Uche Ugwu onye Ọkpatụ anyị nwere emekwa odo so anyị gara ikiri ihe ndị anyị na-eme so anyị ga na-asọpatụkwa ihe ndị anyị na-arụ anyị enwe ojebe The council, we are fully supporting what you are doing and we respect your culture. Congratulations also. Hi, Juno Sagu, Oyan Kai Kabu. What the Canadian about you? Akalame murabara na wa bigaka kana kana modala kwayo akwa baka dugweta mne kura wa adana kana ta donina akwa wana ba dana kwa kuwa ne bara baba dali udana kana zinasha wanda na da bana ne bamma okwana ga kono huwa akwa de be bana de be bonde bana kwara kwaya anyị na-ekene ebere n'ụwa ndị mba na-abịara ekiri aka wọ dịba ihe n'ebe omenala anyị na-eme ofu ugboro n'ahwa n'Igbo a na-akpọ ya Igodo Ebe ekene manụbịara ụba anyị udo orime udo nke a na-achọdo nkere na anyị ka agwụọ ọ bụrụ ọchibe dịba dụkwa iteme ụmụ ọzọ ego ndị mgbachọga ndị bụ na-egbakọ ọ bụ na m na ọbịaka na ọ nata na owe Igbo na-eme ọdọ na-arịara onwe na-ekwe na mbịambịa anaghị egoziwe ka onye ọmọgwụ ọbịaka biko na-ekwe ya bụ ọgara ihe bụrụ na o dokọtara oriri udobe natara ya bụ onye ihe ojere obele na-ekwuru onwe ya nna na-agara na-edebere onwe abịara igbo bụrụ Igbo na n'ọrụ n'ihe ka ha pụta nka n'elu iwe ekelekwa m ụzọ na-akpata ndị ka a na-agwụ ọ bụ na mmanya ka a kpadoro esi ọrịa ọkụ mgbe etu afọ na ụmụna m udowa ọhaneze dọrọ anyị n'ọba Yes, because Botando no uso camoto cafalo. Botando uso camoto cafalo. Bueno. Botando uso cosa quería. Ndi kunna mu ekolo mu nana no mata da mu ye kulade. Ndi kunna mu de ba ko amati ani me tigi na ba bace da fatara. Ani me tigi na ba bace da fatara. Ana fatara. Cikin da ko ne kunne da ka oyi na ọdụmọdụ ọbịa ka adụkwu tenwụrụ n'ama ọtụtụ ya wu ebe ọhụrụ na ya na-eme n'akwa emere adụkwute bụ anyị na ite emeka na ọhụrụ ugboro n'ahụ n'Igbo nna na ọbịaka ọbịara
Yes. I'm about the other in other Napula.
nke tata anyị ga-ekele ojokoro n'ọfụrụ anyị ga-ekele ojokoro n'ọfụrụ aka wụrụ nwoke ka ọ bụ ojokoro n'ọfụrụ ndị eje ndị isu na-ezu ogokwa Let's go!
It's happening live in heaven now. We are in heaven right now. We are visited that we came and we see. It's happening live. Igodo Ebe. Thank you. Thank you.
Village job and Nazaja were entertained. I will enough almost 40 cattle for every village to Ganaba. Because I will enough. You show why they can eat. You show why they can eat. I don't have the words to say, describe what I'm saying. But I give God Almighty the glory. Finally, can you open the body and the belly organized? Well, I won't advise him. He's already back to his roots. So I advise those who to behave like him and go back to their roots. Thank you very much.
minus in Bombay. Thank you, sir. I'm an indigenous of Ebe. Thank you, sir. I grew up here, so I know the story. Thank you. Can you tell us exactly how this event went? Well, it's been unique. It's the best so far. The other years actually went through without formal planning and organization. But this year is a little bit different because there was a touch on the event itself. There was planning, there was execution, there was monitoring, there was also feedback. So we're able to improve against next round coming up in 2 years' time. So it's been a wonderful outing. Finally, what is your prayer for those Yes, those that attended will bear witness. My thinking before coming here was that the festival is about dying. It's going into restriction. But unfortunately, it's not showing that picture. Because the young ones have adapted and connected with what the old people did. And the whole thing is being revitalized, revisited, and is ongoing. So I don't see it dying. I rather see it as an ongoing process. You see, it's about the culture. Some of the things that fear people so far have been eliminated. You look at women now leading the Igodo. It wasn't happening in the olden days. In my youth days, they won't come out. They will stay indoors until it's concluded. But this time around, it's been made open. It means those rituals that used to scare women, that used to keep them away, that used to make it bad and dangerous for them, have been taken away. It's now a universal practice. It's now a general platform for people to come and, in fact, have fun. I've been videoing this and sending it to my children. Let them see. In fact, my cousins in London, I sent it to them just right away for them to see what is happening. It's about the fun of Africa. When they were burying Queen Elizabeth, when they installed King Charles III as the King of England, you saw a ram. It was a kind of ritual that they did, for him to be pronounced the king. Things like that can happen. It's all about festival, just for people to have fun and get going. Thank you so much. Thank you. Thank you. Bye-bye. Biko, anyị na-ekele Igbo n'ụmụ bụ ndị bịara ebe a tata. Bịakụnye odo ndị ebe, bịaba omenala ndị dada ya fọrọ anyị. Ana m achọ onye ọbụla ka Olisa bi n'igwe chekwawa anyị, dị na-eje anyị, nke onye ọbụla soro wee bịa. Ka anyị nakwuru ji nakwuru ede. Ka ọzọ na-abịa ahwara ibe ọzọ. Ọha anyị ga-eme na ahwara ibe ọzọ na-abịa ka aka nke awa mma. Igodo nwa ga-ewetara anyị udo n'ebe. Ana m achọ ya ọbụla Chukwu gozie unu, ekele dịkwara unu, dejenu na ekele. Ihe butere m n'ebe ọ bụrụ dị na o nwere ihe butere m n'ebe bụ be m. Hallelujah. Ịghọta, so anyị na-eme Igodo. So bata ebe nnọkịta bụ na nke Okolo, ndị bụ Okolo, Malaki Okolo, Malu, ya my friend. So nse ka m bịa nọnyekwere n'ihe a na-eme. Ma mege si ma mụ nwa na onwe m bụkwa onye Igbo, abụ m onye Ọkpatụ. Ndị ma na Ọkpatụ na Ebe nwere ofu ọbara. Igodo bụ ezigbo ihe anyị na-emekwa ebe anyị. So abịalevu ụmụ Igodo ndị Ebe wee na-eche ka nke a rue, so ka m bịakwa return match. Okwu m ga-agwa ndị na-anaghị eti Igodo bụ na Igodo abụghị ajọ ihe, omenala abụghị ajọ ihe. Ịghọta, arụrụmanị bụ ihe bụ ajọ ihe, mana omenala dị mma. Onye na-adị emekwa omenala ya mewekwa ya na omenala dị mma. Omenala anọghị ala ka anyị hafụ ime omenala, ka anyị hafụ ime omenelu. Anyị ga na-eme omenala dị mma. Good evening, I'm from Bulolu Gwenobi. From where? I'm from Ebe, married to Egede. Wow. Yes. Because Kekisi were figured and hey, I'm mad him to be them. Can we see na bia? I don't think I'm just a tomo man. Timo, you're like I get better. I'm Engineer Doctor Igodo Victoria Kachi, the President General of Ebe, the Representative Assembly.
mmemme anyị na-eme taa bụ mmemme Igodo. Mmemme Igodo bụ social cultural festival jikọrọ ebe niile ọnụ. Nke tata fụrụ iche maka na tata onye ọbụla dị happy maka na ihe a na-eri ya na-agaghị karịa. Ndị ebe dị happy na Igodo a because na onwe odo nọ n'ebe na-anataghị n'Igodo a ha achọghị na-anataghị and ndị ebe welcome ha and onye ọbụla dị happy na-eri na-arụ. A na-egwe ekele ha n'ụzọ fụrụ iche ime ka the ten ji wee gaa ọfụma na-achọ ihe ha biko nke a ga-eme na 2 years coming ka ọ kọkwara nke this year mma na-ekele ha ncha niile na-achọ ihe ka Igodo anụ anyị na-eme ka ọ bụrụ ga-eweta ebe ka anyị wee peace na ezinụlọ ọbụla kindred ọbụla hamlet ọbụla village ọbụla na ebe niile gbaa gburugburu. Ayọm n'isi m debe ka ha na-akwa ka anakwa iji nakwụrụ ede ka ihe ọbụla ha ji maka ya bịa ihe ebe ezigbo ihe ka ọ gaziolu ha ka ha na-akwa ka ha nakwuru ihe ga-adị mma na ha jere ebe ka ha were aghịrị wee na-ana.